Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, a sị nkachi tata bụ orie ritere anyị ihe ọma. Aga m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na Oraifite, nwa Adama anyị na-akpọ alụ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi, dịkwazị ọrụ mmụọ dị iche iche. A sị na chi tata bụ orie ga-eritere anyị ihe ọma, na anyị ga-ejere obodo n'ara obodo. A sị m onye chụba anyị ya daa. A sị m na akakaka ya ma anyị jijiji ya ma anyị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome. A sị m na ihe anyị eri ya bịa, ihe ya eri ya bịakwana. A sị m na anyị ga-azụ ka afịa ya ma ana ka afịa. A sị m ebe bere ugo belu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m nkwukwa ya. A sị m onye fụrụ anyị lụta nwunye ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m ọfọtuwo ndị ajọ mmadụ na-achụba ndị ilo. A sị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye achịje ka ihe anyị na-eme wee nwee isi. Ise abịakwa n'ụbọchị tata, n'isi ụtụtụ taa anyị jego ọfọ na tempụl Ugochi tubelu na tempụl, n'isi ndị enyi m niile, ndị niile anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche, na ndị na-egburu mmụọ anyị ji alụ ọrụ anụ na tempụl, nakwazi ndị niile na-aga ọfọ 21 days kwuru si gọba. Na-agụkwazi ọfọ n'isi ndị na-agba ha na-eche ihe onyonyo anyị, ha tụsara ya ndị ọzọ. A sị m ihe ọma mere anyị mekwara onye ọzọ, na nke mere ofu onye ama ezu. A sị m na ụnụ ka a gọzie ụnụ na ebumnobi niile ụnụ bu n'obi na-abịa na mmezu. Ise abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Abịa n'ụbọchị taa ka m kọwara onye Igbo ihe ọbụla ị kwesịrị ịma, na-akpọkwazi ụmụ Igbo ka onye nwere nata na-achịwa n'azụ n'ọdịnala amaka. Maka na ihe mere n'ụmụ na eji wee rie ụfọdụ ndị nna nna anyị ha erie bụ na ụfọdụ aghọtara akọwara ọrụ ụfọdụ ọfụma. Ewezighị ya na ndị ụka ọbịa ekwesịrị ka erie ndị be anyị erie. Wee na-ekwu okwu n'ụbọchị taa bifo nke gaa na ihe mma akụzi n'ụbọchị taa bụ ndị Britain akolonaiziri anyị, ndị ọcha anyarị. Ha koloniziri India. I was in India early 2000. Ịfụ na ndị a ha ejiri ọdịa religion egwu egwu, dị Hindu, ha ejiri egwu egwu. Mana anyị nwakere ihe mere no the same thing with China. Mana ndị Britain bịa colonize anyị, anyị wee rie anyị. I wee swallow everything, even our language, ihe na-eme anyị. Believe in me, maka na mmadụ na-eji Hindi wee bụrụ prọfesọ. Na-azụ Hindi, akpọrọ Hindi wee bụrụ prọfesọ. Chinese, mmadụ na-asụgodo Chinese wee jee bụrụ prọfesọ. Another one of my learned friend then, he used to be Reverend Father Professor Stefano Gobi. He's an Italian priest. This Stefano Gobi speak only Italian. He doesn't speak English at all. Mana taa ndị be anyị ihere na-emezi onye ọbụla ịtụ asụsụ be nne ya, maka na eriri anyị eri. Ọ na-adịzi ụka ndị ọcha nke ha ọ dị superior to our own. Ọ bụrụ eziokwu. Mana erichara anyị, ha abịa colonize anyị na anyị amarozi onwe anyị. Abịakwuzie na ụmụ akwụkwọ secondary school as no vernacular language is allowed in this class, even otherwise you will be penalized. It's very wrong. Wee na-agbọ ndị nọ na ndị eji okwu ha agba izu, ndị nọ na house, ndị na-emebi iwu. Kedu ka ụnụ ga-esi wee nọrọ ebe ahụ wee mee anyị ihe mere anyị, nke bụ na enwere ozi ebe a ga na-akụzi asụsụ Igbo, ọdịnala Igbo, na a ga na-akụzi ọdịnala Igbo. Ekwesịrị Igbo language, that one is certain. Then a ga-enwe kọọsụ a ghara akụzi ọdịnala Igbo ka ndị be anyị mara aka nri na aka ekpe, maka na ihe eji mara ndị ụka ọbịa wee bịa rie anyị na na-akụzizi nkụzi ndị ụka ọbịa na anaba anyị hapụzie ihe eji mara ndị. Nwa dị a na-amara ihe eji o ji wee bụrụ nwa dị a na isi ụfọdụ kọwa ihe eji nwa dị a na ụfọdụ ya asị gị my mother tell me say I'm from this place. Akọwara ọrịa eriri eri.
ihe na-akọwa bụ ndị eji okwu ha agba izu ka ụnụ champion ya fụ na-agbarụ mbọ fụ na ndị Igbo na-ekuzi okwara ọdịnala ọdụrọfe atọlụ na-enwere ike nwa ezampụl nwa m nwa onye ọdịnala rụkwazi onye ọdịnala na onwe ife ọsọ ya n'iwu na ọ ga-ede CRK ebe a ga na-akụziri maka chi ndị mba ọzọ ịghọtara ya na-etu a n'obodo ndị ọzọ dịrị etu a na India I was there before now ọ dịrọ like that ka m gwazie ụnụ ihe ekwuona m ihe ala si ye maka mpịawa azụ maka enwere ike apịawa azụ na-achọ ebe ihe na-eme gị kedu ihe kpatara ndị na-art film producers isi na-ewu producer ije na art ihe ịma na ọ dị eme the imagination of the writer ihe ịma na ọ dị eme ịnọkọta kere ofu pastọ mụ na ga-ekweta kwuru n'ihu deity wee chalenji ya emegidozi asị na ọkụ enwuru ma otu ofu ihe art ya na film ndị mmadụ and ịmara ihe ị na-art na ị na-ebislid ndị mmadụ even na deity nọ na ụmụnna anyị nwere ike nwere onye ya nwere pastọ mụ na ya akwụ in front of deity kwuo okwu wee narụ ahụ adị ya mma nwere onye ya emewu ya and ịma those things adị eme ịbịa na film na-artizie ebe ndị chi ndị ụka ọbịa bịa suppress ya awa deity nwere ike imewu ihe ịma no lies asị na ọ megido kata film kwudozie pastọ kwudozie ọgụ enwuru na ebe ka nke a mere mana ihe ịda wee were ihe a wee na-eri mindset our children na-agwazi ha na-ebelive na ụmụ ihe a mere mkpuchi ịma na omero dekwaghị na ya mpịawa azụ nwere kesịrị ịkpatara ego iji wu produsa ị nwere ike ịkwụwa atụ ụgwọ si atụ ihe ọma na ihe adịghị eme iwe were na-echu ndị baị ka njụ ụlọ ofu ahụ du produsa o nwerughị ebe atịgido ofu ndị Indian film ebe a ga-atịgide Indian film wee sị na chi ndị ụka ọbịa emerie ndị chi ndị Hindu ifunu gị ọma emenata tiri onye nwe anyị abịa na ọnwụ na onwe onye na-abịa ịghọtara ya etu a ka ọ dị nwerughị ebe atịkọtara na China film ịwọchikọtara ya wee n'ebe ha nọkọtara wee wọtachi ndị mba ọzọ si na o merie ndị China ọ dị possible o nwere ike ime ọ na Nigeria film ka na-afụ mmadụ ya nọkọta nnọọ o jee art ya na chi ndị ụka ọbịa meriri ike ọdịnala na ebe dị ka a na-eme nke awa ebe ka o mere anyị na ndị mmadụ adịghị amakwa aka mana ihe na-achị kụwa bụ onye ọbụla na maintain olen ya mgbe ndị ụka ọbịa bịara ndị nna nna anyị ha na-atụ ofu obiọma ha kwetara na egbebere ugobelu ụfọdụ ihe niile awa ebe e nyere ha ana ụfọdụ ndị ụka alụta atawu n'okwu ana ụfọdụ ndị ụka alụta atawu n'obodo ụfọdụ ụka n'ebe e nwere ana obodo ana mmụọ ka e wekwasị oke ngwa ebe ọkwado ọkwa ụmụnne anyị na ya ma afọ ọsọ na afọ ọsọ kwuru mgbe ọdịnala enye ụnana kịta azụ ụka nọkwadazie gịnị ka ụka chọrọ ime na-achụzi ọdịnala ka ọ chụpụ mana ana m akwụkwọ gụwawa onye na-ebu ya n'isi ịmana ihe na art na film abụrụ ihe mere eme dekwa ụda mpịawa azụ maka mgbe mpịawa azụ bidoro ya ma ebe ihe ya echi si wee bịa ịchọkwa art ya nke mere eme ọ bụrụ na ihe chọrọ art nwoke iwe kọta ọdịnala dekwa ụda mpịawa azụ ọgwụ na ka ọha m n'ọnụ ka m gwuo maka ihe maka m ji wee bịa n'ụbọchị taa ihe enyi m bịa n'ụbọchị taa bụ maka nkụzi ọdịnala ihe kpatara anyị ji achụ àjà ana ihe nchọrọ ịkụzi taata bụ ihe kpatara eji achụ àjà mbọsị ejere ịrụ ọrụ mmiri maka na mgbe ụfọdụ ọ bụrụ na mmadụ na-agba nsogbu maka n'ihi na akụwara ọrụ ya ma ọ bụ na ọ mụtaghị akwụkwọ jual forces ihe nji ekwu otu akwụkwọ ndị ụka ọbịa bụ na a na-eji n'ihe mmadụ ma wee marị atụ ihe ọ mara ọ sị na my people na-ana n'iyi because of their ignorance ekwenyesịrị m ike na ụfọdụ n'ime anyị na-eriri anyị eri ụfọdụ ụkwụ na ndị nne na nna mụrụ ha akụwara ọrụ ha ọfụma so ha aghọtaghị ya na ihe nchọ ka nkụwara ka ịghọta bụ na we human being we are all animistic. Even biology gwakwuru na we human being we are all animistic, only that we are higher animals. You know that, yeah? Then human beings, the great animals is lesser animal, but human being is higher animals because I will speak as spiritual spark, both the life with the spirit they are mad name, which animals say what up. They have instinct now. They work a soul. Man, a human being with spirit and soul. You know that, yeah? Now, because of this thing, but I do the higher. Now, ihe nchọrọ ịkọwacha ka ịghọta ọfụma bụ na ọ bụrụ ọsọ gị nwa bụ ọ bụ ọsọ human being na-eto Chukwu okike
Chukwu okike kere ihe niile ọmụvebụ mụva ihe niile kere eke na-eto ya bụ Chineke. Call them plants, call them animals, call them anything, call them animals. They are all praising the creator of the whole universe. You get? So human beings should stop parading themselves as if human being on earth kwụsịgoro ito Chukwu okike abịama. Ihe niile kere eke ga na-return glory to him because onye nwa bụ the creator of the whole universe. Ị ghọtara ya? So gị nwa pride na ọ na-adịghị ka mmadụ kwụsị ito Chukwu ọ ghara egbudu Chukwu. Mba, mmadụ ekere eke kwụsịgoro ito chi nke ukwu a ọ ka bụ chi ukwu ka ọ bụ. Ị ghọtara ya? Maka na e nwere other creatures na-etie. Nke ịbụa na ọ bụrụ na for the fact na ịdịrọ gifted ịnụ ka animals na-akpa nkata does not mean na ha adị akpa nkata ma ọ na ha enwere uche ma ọ na ha adị ekene Chukwu. Ịghọtara ya? Ụmụ anyị dị gifted ị ama na ụmụ animals na ha na-akpa nkata they communicate. Example ka m nwere ọkụkọ mara ga ịfụ ọkụkọ chi ụmụ ịfụ na o nwere ike ọnụ ara sound egbe o nwere sign ọ ga-eme ụmụ ya okwu ara datin ahụ that sound that vowel sound ụmụ ya niile je dọji ya na akụkụ azụ ifie dem ọwa ifie ọhụna take cover so they communicate. So esikwara na ha dị eto Chukwu maka n'ihi na ha abụrụ human being. Ịghọtara ya? Mgbe ụfọdụ nwere ike ịfụ birds of the air ha na-asing gị joyful sings they are praising the creator. Etu abụọ dịkwa fishes in the water. Then all the aqua life they all praising the salamanders, the mermaids, all the animals living in the water. They all praise the creator of the whole universe. Now ka nkọwalụ how our aja anyị na-achụ. Example, ọ bụrụ na m je rụọ ọrụ mmadụ ọrụ mmiri mbịa rụọ ọrụ mmadụ ọrụ mmiri ihe izi mbụ na mbụ na-ebu ụzọ eme bụ enwelu ngwongwo dị iche iche nna ya bụ baf eji eje arụ ọrụ mmiri. Ngwongwo dị iche iche ndị a ihe abụ ihe onye a ga-ebu dibe ya arụ ya ebu ụzọ jee n'ihu ndị mmiri ya n'ebe tempụl ya nọ n'ụlọ ọrịa. O nwere ife ndị a na-etinye si na ya bụ baf ihe dịka ego ayọrọ, ego igwe, ego naira. O nwere ego niile a na-etinye n'ime nwere okwu a na-ekwubi mgbe a na-etinye dosins na baf n'ihu ndị mmiri. Ịghọtara ya? Wee gwa ndị mmiri na ọ na-eji ije rụrụ Mr. A or Mr. B ọrụ mmiri. Now ma ringi ma ihe dị iche iche a na-etinye n'ime baf anwa ihe nke ọ na-etinye niile a ka ọ na-ekwubi okwu n'ihe ha niile representịrị. O tinyechi ihe niile a ma akwa ya dị na ya o tinyechi ihe na ọ na-ekwubi okwu. O mechaa o tinyewe ihe ọnụ na-eri. Ihe ọnụ na-eri niile ahụ o tinyelụ ọ na-ekwubi okwu na ha ncha niile. Maka ihe eji enye ha ihe ọnụ na-eri ewu na tata a na-arụ ọrụ mmiri na-akwụ ngọ n'isi onye na-etu a dị ọtọ ọ na-enye na ihe ọnụ na-eri nyekwara ihe ọnụ na-eri in return. Remember na-ekwugo m na mgbe ọbụla ihe ọbụla inye nature you will receive it in multiple fold. Ihe ọmụmatụ iwegoro ofu mkpụrụ ọka wee kụọ n'ala nature will make it multiply it for you. So etu ọbụla ihe ọbụla inyelụ for the elemental beings and entities of powers definitely they will return it a multiple fold back to you. Now ihe ọnụ na-eri ga-adị ya. Nwaanyị mmiri gị ihe ịchọ mma dị iche iche ga-adị ya. Enwere nkwụ ndị ichie enwere so many things represent so many things because na mbọsị a na-eji akwụ ngọ bọsọ nwaanyị mmiri ka a na-akwụrụ ngọ. Nwaanyị mmiri ga na-akwụrụ ya ngọ ma ọ nọọdụ bọsọ dị mmiri ka a na-akwụrụ ngọ. Anyị akwụrụ nwaanyị mmiri gị ma ọ bụrụ iwu nwoke ma ọ bụrụ iwu nwaanyị anyị akwụrụ dị mmiri ngọ. Enwere ngwongwo ndị ichie enwere ngwongwo ndị ọgbanje mmiri dị ya ngwongwo dị dada ndị ejima ndị agbara ọrụ ngwongwo niile nne m dem ngwongwo ha niile dị na ya. Maka ụbọchị a na-eji alụ ọrụ mmiri abụọ sọ ọrụ mmiri ka a na-eseta ga a na-esetụrụ ndị ọgbanje mmiri setụrụkwa ndị ọgbanje enu ala ma ọ bụrụ na arụsị alụghị ọrụ mmiri gbagọtaziere enu ala adọbara ndị enu ala nke ha. Den ngwongwo niile adị ebe anwa ma ihe ndị ichie ihe niile ndị anwa dị na ba afọ nwere ihe o reprezentịrị. Den emesisie ya dotakwa na nzu nwoke na nzu nwaanyị ya adị ya ha na-edoga adị ya. Dotakwa na ihe ndị niile a na aka mmadụ nzu ama amanata unyi ihe niile anwa dị n'ime ya nwere ihe o reprezentịrị. Mgbe ị mechara ihe ọnụ na-eri anwa iyi wetalụ bụ ihe wetalụ for the elemental beings in the water.
need us be kpọwazi afọ ha one after the other. But o kweghị ghọta na o nwere elemental beings nọ na mmiri. Call them fishes, call them whatever, call them salamanders, call them whatever. Abụrụ ma ori je kpọwa afa edli nwere ike mmadụ nwere ike ịkpụ ya nụ. Mana ndị niile anwa nọ na mmiri anwa mgbe etinyere ihe anwa aja anwa eji wee rụọ ọrụ wee kwubie okwu maka ngwa a bịara ikwu n'isi onye a bịara ịlụ onye bụ ọrụ. Those living in the water, they will jump up and take those sacrifice ihe ọnụ na-eri. And believe in me, ihe mara ọzọ bụ na ha nwa na onwe ha nọ na mmiri a mara ihe a bụ ihe aja. Ha ga na-ekene onye nwe anyị kenekwazie n'isi onye nya bụ onye bịa alụ nya bụ ọrụ na ndị onye a bịa alụ nya bụ ọrụ ndị si n'aka ha ihe oriri a wee bịa. Ịghọtara ya? So ọnọdụ etu ihe nọkịta bụ ifu ego dapụnahụrụ mmadụ 5 naira ịma. Ifu a large bundle of money ịbata na be gị fu large bundle of money ịma na ego a ego ịtụnanya ịtụbara anya ya. Etu a ka ọ dịkwu mgbe ndị ụmụ mmụọ a gasịfụrụ ihe aja ọ ga-adị large number ha mara ihe aja. Mgbe ha fụrụ particle ha mara particle. Ịghọtara ya? So mgbe ahụ ha bịara ihe aja ha ga-ekenekwa onye nwaanyị for making it possible for ha nwa inwe iwu ndị ihe ọma kpọrọ ihe ọrụ na-eri wee bịakwute ha. So they intercede on your behalf. Ịghọtara ya? Ọ bụrụ ọsọ mmadụ na-eme intercede on human. So all the creatures of the Almighty Father can intercede for favor for you. Do you get? That's why ọ bụrụ na m nwajere ọrụ mmiri ewu nji wee gbada na mmiri wu is meant for the in-house. That ewu ahụ eji esi nri mma agbụ ya mmiri to the extent na n'ihi agbụ ya mmiri to na n'ịgbago mmiri na o nwere ezi ike iji aka egwupụta. Ịghọtara ya? Ịgbasịa ya mmiri anwa etunye that ewu ahụ ịgbado mmiri for the living elemental beings in the water. They will feast on it. Understand? When they are feasting on it, ha mara ihe a bụ nnukwu ihe aja ihe chọpa anọ. Ịghọtara ya? Then and when they are eating those things, they are returning glory to the Heavenly Father who made it possible for them to jam abundant thing and feast on it. The way gị nwa na onwe si ekene Chineke ma ọ bụrụ na ije afịa gbaa aka afịa ma ọ na onwe kọntraktị eji amụrụ obi aṅụrị akpa ikene Chineke maka ime nke a ka ọ dị possible. Ịghọtara ya? Maka na ha nwa nọ n'uwe ego gị nwa na onwe uwe ego ka ọ na-awa ọ bata na akaụntụ gị nweta nnukwu ala because of joy akpa gị ọkwa eziokwu. Those animals enidiri ego ụwa nke ha bụrụ uwe ego mana ife ọnụ na-eri when they see those abundant things obi aṅụrị ya akpa ha they return all glory to the Almighty Father who made it possible for them. You get? So they will intercede for that particular work to be successful. Then o nwere akwa a na-etinye rapa a na-etinye yes a na-amawa ha akwa a na-amawa ha anwa inwere ike mawada 6 years ahụ etere n'ime. O nwere ike nwaanyị ajadu ma nwaanyị nọ na mmiri ma nwaanyị njere ịmacha ụkwa ma nwaanyị bịara ihe onugbu ma nwaanyị bịara ịkụ azụ nwere ike ịfụnya rapa anwa chere rapa na obi ahụ hey Chukwu ekelekwa gị o wee rapa ya mara maka na rapa ahụ mmadụ ga-ama ya. Ịghọtara ya? Enwere ndị na-eri aja o nwere ndị ọgbọrọ ha hafụ ha na-eto ha mụrịa na obinigwe agbakwara Krismas ọchịrị that 6 years a gwara mara that joy ya nwe o nwere bụ ihe a chọrọ ka ọrụ wee gaa. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwu na aja a na-achọpụrụ ndị ọgbanje. Aja m Ugochi na-achọpụrụ ndị ọgbanje ihe ọnụ na-ere dị ya ego dịkwu ya. Ego ndị mmụọ dị ya ego mmadụ ya erikwa ụdị ya. Then mmụọ were nke ha ya eweru nke mmadụ nkwa ndị ọgbanje na-eri aja kpọọ ya na onye agha kpọọ ihe ọbụla ị chọrọ ịkpọ ya mana ana m agwa gị na enwe ndị ọgbanje na-eri ya. Ọ pụtakwa etu ọ fụwara fanta ahụ mụrụ ya edego obi aṅụrị ya akpa ya. Onwe ihe ndị ori ya na-eri eri ebe ahụ orie oricha ọnwụọ fanta dị na onwe ego dị na ya o werekwa ego a ọkwa ebe a na-ere granọt ma ihe ọbụla o were ego that joy ya ka a chọrọ. Etu ahụ o si awa ịbịa n'ụlọ asị gị jee mere ụmụazị Saraka ihe a chọrọ that joy ya gasị brọda ị na-eme Saraka that joy ya ụmụazị ya nwere at that moment ihe dị important. So etu ahụ ọ dịkwu na ya were ihe aja. So ihe na-achịkọwa the importance of aja. Now imesịa nke anwa ifugo ndị one ketara oke na aja ahụ a chụrụ ndị mmiri ketara ndị mmadụ nọkwa n'enu ana ketara ndị ọgbanje enu ana ketara ndị ọgbanje mmiri maka na ọ bụrụ mgbe anyị na-eri ihe aja o nwere ya awọ fụrapa ahụ eji wee chụ aja ọ na-efu anya mana onye nwe onye ọgwụ maka ya fụ anya onwe aṅụrị gwụsịrị ya. Ịghọtara ya?
etu a ka isi mecha nke ahụ iwee batakwado ụlọ bịazie gbuo ebu n'ọsọ nke eji mesara aka nke ahụ eji mesara aka ahụ mmadụ kwa ndị mmadụ ga-eri nke ahụ rie nwụọ nwa aṅụrị data aṅụrị ha ka a chọrọ ịghọtara ya so ịfụ na all round thing emelụ diwe osi awa eje ụlọ na-eje kwụọ ngọ ma ọ na nwoke gbara nkwụ agwago m na ọrụ mmiri bụ ịgba nkwụ nwaanyị in reverse ịghọtara ya na ngwongwo niile adị na bafụ na reprezentịrị ngwongwo ụmụnna nwe nwaanyị mbọsị ị na-agba nkwụ iwetara ha ihe ọ na-eri ma wee gasị gota ji gota nke a maka nne m nwa and ndị ụmụnna o nwere nkwụ ọkụ dị ya na nkwụ ndị okenye mmanya niile dị ya na ma mmanya ụmụ agbọghọbịa ma oke ndị ụmụ okorobịa ihe niile abụ ihe iweta ụbọchị ị na-agba nkwụ maka ego dị kụzie enu eji mee ihe niile dị na ya etu ahụ ka ọ dị na mgbe ị bịara ịkwụ ngọ nwaanyị mmiri gị ihe ewetakwa ihe niile maka ihe niile ahụ ma ndị okenye ndị eze nwoke na ndị eze nwaanyị ndị ọgba nje mmiri ndị niile anọ na mmiri ngwongwo niile ahụ nwere nke ndị ọbụla kịta ịghọtara ya ha ketachazie ya ewu anyị na-egbuzi n'ụlọ eji emesara aka anọ ka reception ahụ imel afta ka ị gbachara nkwụ nwaanyị ịghọtara ya nyecha ụmụnna oke ha si na oke ha ọgọ ha na ihe niile ezugo ichizi ebupụta mmanya ndị mmadụ ga-aṅụ etu a ka anyị si alụ ọrụ mmiri ọ bụrụ na ya rụchaa ya emekwa ya bụ Saraka anwa ka o wee zuo oke maka na ngọ ka a bịa kwuchigị azụ ego nwaanyị mmiri a ka abịa ego ahụ ego mmadụ ji agbara onwe maka ọ nwe ihe mmadụ na-enye mmụọ wee sị ya mba na-esoghịkwa m ịghọtara ya ma rememba ihe nna ọrụ mmiri abụrụ nkewa ka m na-eme na ihe m na-eme bụ ihe m kọwagoro ugboro kwuru ugboro wee kwuo sị n'ọnọdụ ka di na nwunye nwoke na nwaanyị na-ayị n'elu ụwa ma for one reason or the other ọ bụrụ na ha ama anụ onwe ha eleghị anya na nke nwoke adịghị ọredi ha na-wee fuo onwe ha wee sị nne ngwa na ya anụwo onwe anyị nke onye ọ na nke nwaanyị na ọdị jebe nke nwoke jebere onwe ha esetụrụ amicably to the extent na ụgwọ na gị na ịfụrụ ya na bus stop ka ya na onye ọkada na-enwe misunderstanding gbasara ego na ya akwụsị kere ihe ọkere igoro dị case kere ihe ọ bụrụ na ego isetụrụ ọ na-anyị nọ na-agba nkwụ nwaanyị jee ọnwa ka ọnwụkwụ ọnwụ jee natara ya nwa mana gị na ya na-emesi nke ọzọ ịghọtara ya etu a ka ọ dị n'ọrụ mmiri ọrụ mmiri ewu ka ebi udo nwa amicable settlement setụrụ nwaanyị mmiri ma ọ dị mmiri gị ka ọ kwụsị ịghasaziri gị ihe mana na a ga-enwekọ dia relationship between gị na ya like m nwa ndị ya n'ihu ọrụ mma agbakọ nwaanyị mmiri ma oyom ịghọtara ya so nwunye m anya ewute n'anya ọkụ maka na ọ ma na nwaanyị mmiri m oyom ka m na-agba eti tumoro ịghọtara ya onwe ihe m chọrọ ejekwa ihe esi anọkwa ihe detu a ka m chọrọ n'aka ndị bido wetara m ya mana na ọ ma na-aghasasịrị m ihe ọ bịakwutagoro m na nlọ onwe ọzọ ihe m ihe emebi ọ bụrụ ọzọ na ihe ọma na-achọ imere m asị na ọ bịakwutachazie gị na nlọ na ihe ọma emebie mba ka bụ ihe ọma ga na-emeziri gị ebi udo nweta cordial relationship bros ihe nwe ọjọọ dị ka cast and band ma ọ bụ I reject ịghọtago enwe cordial relationship ọnya ka a na-eme a na-emesi ha na-efeta enwe chiri mma so ya na-achọ ịkọwara gbasara aja eji m ihe gbasara ọrụ mmiri wee kọwara ihe gbasara aja uru aja bara den abazie na aja ebu na anyị na-ebu n'ụlọ bụ ka onye anyị rụrụ ọrụ debe ude ndị mmiri ma na-ede ude mụ nwa rụrụ ala na-ede ude ebu na anwa egbusia ya gbuchaa ya ihe notice na mgbe e gbuchara ya sie nya bụ nri sie nya bụ ebu wejekwara ha n'ebe a na-enye ndị mmiri nri ebe a na-achụrụ ha aja ihe afụkwa na ant ma lizard ma rest of all the animals will come and feast on those things mgbe ahụ ha na-erikwe ha ma na ihe ahụ special thing na prepare because all the large quantity ọ bụrụ na example na mgburu ebu amadogo na obi ebu na anwa the liver na mba ebie na efere wee jee n'ebe a na-egburu ha anụ wee jee nyefa n'ọha maka mma akpọkara obi ebu na anwa na liver ya ịghọtara ya then nke ọ fọziri ndị ọzọ ji rie so mgbe agha nwere obi ebu na ha amadogo na aja na ọhịa egwu ọmagụ so mgbe agha ha na-erikwu ma call them lizard call them anything mgbe agha na-erikwu they are returning glory to the creator for making it possible for them eji ama ụdị ihe aja dị etu a ụtakwa na nnukwute ihe ka ọ bụrụ ha nwa ha nọ n'ụwa ego iji achọ ego eto naira mụ na ahụ na-achọ mana ihe a nọwu na ha pụtara n'ụbọchị ihe a ga-eri bịa in large quantity they thank the Almighty Father. Remember na ekwukwara akwụkwọ ndị ụka ọbịa si na ụmụ nnụnụ nke igwe na ha nwere obi ma ọ bụ ọba mana Chukwu nke igwe na-azụ ha kedu ka o si azụ ha o si na ụmụ ihe aja anyị na-achụpụ wee na-azụ ha and mgbe ọbụla a na-azụ ha ha na-erite ọnụ glory to the Almighty.
na ka nkọziere akụkọ ndị ụka ọbịa bifo mmechie na nkụzi nke ụbọchị taa. O nwere onye a gwara ya na akwụkwọ ndị ụka ọbịa sị n'ọgọ Pita Dọkas maka ndị gotagoro na akwụkwọ ndị ụka ọbịa wee sị na Dọkas lụrụ n'ọgọ Pita. Mgbe Pita bịara ọwụ na ndị mmadụ na-ebe akwa na-egosigasị Dọkas ma akwa ma ihe dị iche iche ndị niile ri benefitri from this woman na nwaanyị a onye nwere aka nwepụta na-achụ àjà. So ha wee yọwa Pita si ya biko na nwaanyị a wee ezigbo mmadụ kpaa akwụkwọ ndị ụka ọbịa wee sị na atụte nwaanyị a n'ọnwụ. Ịghọtara ya? So ị chọrọ ịkọwara gị owe ihe ịchụ àjà nwere ike ime wee rụtakwara gị ihe m kwuru na akwụkwọ Levitikọs kwuru maka ịchụ àjà. So na-enwere àjà mbupụ ọnwụ, àjà ogologo ụzọ, enwere àjà ihu ọma, enwere àjà mgbaghara mmehie, enwere àjà dị iche iche. Nwanne na-achụ àjà na ịchụ àjà maka nke bụ eziokwu na onwere àjà ọma na ịchụrụ mmụọ bụ ihe na n'iyi. Ịghọtara ya? O nwere ike ma ihe emecha na exactly etu ahụ ya ọchịchị obi si wee dị mana o nwere uru dawa àjà achụrụ bara. Mana n'ụtọ na-ewu human being don't see beyond their nose. Ị nwere ike ma ga mara na uru dawa àjà chụrụ na o nwere uru ọ bara. A sị m ka m vidio ghara ịtọ nnukwu ogologo, aka m ka onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Onwe ihe ịghọtalụ maọbụ ihe ịghọtara ọfụma na ihe a m kụziri maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo maọbụ ajụjụ ọbụla ị nwere, sendịara m meseji, aga m enyere gị aka. My mission is to help people live better life. Sendịara m meseji na 0805 7837 672. Aga m enyere gị aka. Maka update m ngwara ụnụ maka the new abode of Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ekwuru m na December 1 wụ my birthday ka anyị emepe ya bụ ụlọ. Then agbakwuo m ọfala ọzọ, echabugo m ọzọ, mana ụbọchị ahụ ụbọchị a na-eme 3-in-1. That is my birthday and new house opening and ịgba ọfala m chọrọ ịgba, a na-akpọ ya ịgba ọfala ọzọ. Ọ ga-abụ na December 1. Agwara m ụnụ na aga na-enye ụnụ update ka ya bụ project si aga. Na yesterday bụ 14th wụ exactly 1 month ebe ya bụ foundation ya bụ ụlọ. Mmadụ na echi tomorrow mma emekwa video of the house ebe akwụsịdebere. Dịka nsi wee kwego na nkwa na nga na-enye update ka the project si aga tii na ya arụsịa na anyị ga-arụsịa n'oge wee kwadowezie maka ya bụ December 1 a ga-emepe ya bụ new house of the new house of Eze-Ana Ugochi tubelu Oraifite. Igbo makanụ, daalụnụ.